Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ na hokwerechi ha nwanne ọnụ nwanyị nwanyị mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m enwe ihe ga-arịpụte nnọọ mmadụ ọ ga-ama otu o si eme onwe ya eme ụwa na nọ n'ime ya ọtụtụ ndị mmadụ nwere obi dị iche iche nwee mmụọ dị iche iche nọ ha n'ime na-agba kpụrụkpụrụ gị na-ajụ so gịnị ka mmadụ dị otu a ga-eji incubate such spirit, such energy n'ime ya. Ka m gbara m igbu oge ọ na-anọ m otu nwanne ya nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m weredela akụkọ na ugbo na egbotere ya ụmụnne na-enwe onye nwere ihe ọ ga-agwa ya na ha gwadere na ụnụ gwadele ya ihe unu ga-eme ma ọ wụrụ nọ unu hụ ọnwa ọnụ na kọndishọn nọ na gị biko gwadele ihe ị ga-eme ma ọ wụrụ nọ na nne na nna ya mụrụ ha na arụghụ atọ nwoke abụọ tụrụ ya na ruo otu ụbọchị na ya na mma ya kwagaga enwebe ya na mma ya kwagaga pụta ya ha nwe asidenti ahụ ọnụnụ eme ya enwe nkwarụ n'ụkwụ ebido na-arụzi ụkwụ arụ na ọwụhụ nnatarachi ụkwụ ahụ eme ya na ha nwee relationship na-adabanụ na ụmụ nwoke ha ahụ ya hụta ya rụga ụkwụ ha agawa a na-ahụta ya na ya nwere nkwarụ so ihe ahụ na-abịa na-eme ya eri ya nri na ahụ echiche ma gịnị mekwue ya tagarazie o ruo otu ụbọchị ya hụ nwa okorobịa masịrị ya nwee ezi mmụọ n'ime ya na ya abụọ ebido kpawa from ịkpa ọ sị ya na ya ga-alụ ya kpọrọ ga-eme ya introduce na be ụmụnne na famili ya ụmụnne ma mma ya mpa ya anwụọna nne ya rọ ndụ ụmụnne ya nwa na onwe ya toro dimkpa ise na ụmụ nwaanyị abụọ ya nwa nke dị ọkpara ya tochiri ụmụnne mgbe ya rutere n'ụlọ hụ ụmụnne mgbe e rutere n'ụlọ ha hụ ụmụnne ndị ka o tochiri na ụjọ tụrụ na ụmụnne niile maka nwaanyị ọkwa ka gbagide dị mkpa ha topụcha mana ya onwe ya na ya abụọ mega ihe dị nnọọ ha ya na ya abụọ ha nwa nde ya na-ajụ so ya tochiri ndị nnu mgbe ya si yes na ọ bụ ụmụnne ya etoro ha ọfụma wụhụ nwe ka eji na ya etoro ha too ha ọfụma mma ya ahụ ya mma ya ahụ ya hụ ụkwụ ya rụga mana ọgbanwe omeghi ya gbarụọ ihu ọ nabatara ya ọfụma gwa ka ada si ya ga weta nwa nwanne ya nwoke nwa agbọghọbịa nwanne ya nwoke kpọrọ lo na ngwa ga-emegbute nri ka enye ka ada si megbute gịnị and ihe awụ krismas ha niile lochichara ka ada si megbute nri nye mpekala anụ na biko na ya ekwuba okwu na onye chebego ya ka ekwuo ihe na ya n'obi ọ si ya na-eche ihe n'obi ese elekwana nke bụ mpekala anụ ya ka nwaanyị na-akpụga mpekele ya ka dis lady kpọga mpekala anụ ya gba nkịtị ya ma na ọ ka beja ụmụnne dị ya niile nọta ha niile ụmụnne nwata nwoke nọtara ya na akwụrụ ụlọ ha niile ọkwụ ka gị gwa ya okwu ha na-agwa ya okwu ka nkịta kedu ya toro direct agwawe si nakwa hụrụ ote famili a dị hụ nga ha hacha n'ogologo hụ na adị onye pere mpe ya na nwanne ha nwoke agwụla dị only nwanne ha pere mpe pere ala na ọ gara ga eyi mpa ka ukwu ha n'ipe mpe na o pere mpe nwoke and because na o pere mpe nwoke o kwesịghị ịga lụọ hakwa nwaanyị pere mpe na o kwesịrị ịlụ nwaanyị gbapụrụ agbapụ na biko na ya echebara onwe ya echiche ka ya hapụ iripit kwa onwe ya ọzọ ọnụ nke nwoke ya na eso lọta welitere ịjụ ya sọ ọ dị ka isi adị ya mma ha niile adadị na-enwe ihe ha jiri di ya kporo na-enwe ihe ha jiri nwanne ha nwoke dị ọkpara ya na ya bụ omega ihe kporo n'ọkwa ọkwa ka gị gwa ya okwu ha na-agwa ya ha emechaa kpe ya nwa mpekele su ya ka ada nne ha kpe ya dangwurugwu na-ekwu na ya pere mpe nwaanyị ya arụga ha ụkwụ ya gwa ya sidas na ịrụ ọkwa wụhụ natara chi n'ọwa asidenti ọ gwawa ya si ya achọghị ịma na ya pere mpe na ha nidi nwaanyị pere mpe ebe a na nwanne ya nwoke pere mpe ga-aghaghị ịlụ ha nwaanyị ta nwaanyị gbara mkparịta na ele ebe ha bụ mkparịta ose ọha agaja no ọkwa mma ha onye bagaziri ha sị otu ha si atọshi ụka eji n'ụdị a why ha ji eme ekwujosi onwe ha oyi n'ụdị a gwawa ese nwa ya tụpụrụla ha ọnụ
jụọ ya sị ya laikiri nwa ya nwoke, ya sị yes, ya sị na ya nabatara ya, na ya mgbe ọbụla nwa ya nwoke jikere na ya ga-abịa hụjie alọta ya, na ọ wụ ịhụnanya na ọ dị n'obi. Ọ sị ihe a nwaanyị a kwuru erukọlatacha mmụọ ya, ihere na ụkwụ ya na-ahụghị ya eji apụ, na mma ya ya wụ mma nke nwoke wụ onye mere nagide ya n'uzie n'oche. The woman jizi aka ya bilie ga wetara ya nri, ya hụdụghọ na eji eri nri, ekweghị ya rie nri. Ha gwa ya sị ọ ka nọkwa ga nwekwa na iri nri, na ọ dị frustrated, na desperation na-egbuole ya, na ha yapụrụ ha nwanne ha nwoke, na ọ ga-ịlụ nwaanyị, na ọ ga-alụ nwaanyị gbapụrụ agbapụ ebe nature echitiele mee ya ha ka mpekala anọ. Na ọkwa ha na-ekwu ya without respect na onye ha na-agwa na ọ nwanne ha nwoke. Mma nke nwoke mma ha agwawa ya si eri eri nwa ya tụpụrụla ha ọnụ, na ya eri eri, na ha ndị ka yichara nna ha, na ọ weta nna ha na-eji akọwashi ọka, ọ chọghị ịma ihe ugbo na-ekwu, na ha yitechara nna ha, na ya jiri okwu ha eme okwu, na ya elekwere irie ya kpọrọtọ na ori tụ nga ya gbarari kwuo aka kelekwene ya tupu efere. Nwaanyị mba anọ taa ka e mere ya na nwanne ya nwoke ya na enyi ya nwoke nụtara bụkwanụ Kediọkpara alụọ. Ka ha alụwakwara alụcha, the first nwa mbụ ya chọrọ ịmụ ya nwere complications, a lot of complications. He needed financial assistance, na enweghị ụmụnne di ya tiri isi. Ihe ka ada gwara ya wụ na ọkwa ahụ na ihe mpe na-akọ ọsọ, na oke ipe mpe, nwaanyị pe oke mpe, na ọ na-ahụ wumbu ya na-epe mpe ibu nwa, aga ịmụ amụ problem, nakwa ya etiri ihe na-eti, ọ na ịkwa nga na-achọ ebe ọrụ ka ọ chọghị ebe ọ ga-anwụ, chọghị ebe a ga-eli ya in the name of na ọlụ ajọ ọsọ lụkwara di ya sị na ọ dịghị welcome ebe a, na ya kpọkwala ya aha, na ọmụrụta echiri ba ga-eshi otu ahụ pụta. Chukwu emere ya ebere, nwa ha survive, ya nwa survive kwanụ nwa ya nwoke today. Na nwaanyị mba anọ nza na nne die ya na ya gara kpụrụzie nne die na mkpụrụ ya na ya bụ anọ, na nne die erikwela nri, ọ ṅụkwala ọgwụ na ọya, na ụmụnne die ndị ka ọzọ na-enwe ha enwekwana ike emega ezigbo ihe, na ọka niile ha kụwashiga enwe ike emega ezigbo ihe. Ka adakwanụ lụrụ di aka eshikweghị ya na di ike, naanị ihe ha ji abụrụ agaga na ha topụchara, ha gbachara dimkpa, ndị ka nwoke na-aka avụ ahụ ọnụ, enwe ihe nwe nothing much, enwe ihe ha ji di ekporo, na ha ga gwa di okwu, ha na-agwa di okwu ka ụmụaka, because gịnị, ha na-eletu anya na lele anya n'isi, ha kacha ya ogologo. Ihe a megide dị otu ọ ga-adị megide. Chukwu emebere ndị ka ọzọ nna ha kere ha ihe before ya nwụọ, ndị ka ọzọ apụcha gaa n'ala enyere ha gaa tijuo ya nwururu ụlọ, onye ọbụla jọsọ pụcha hapụ gara Kediọkpara isi obi, ha apụcha rụọ ụlọ n'ala nyere ha, nọtajuo onwe obere ụlọ aka ga-eru, lụcha ahụ nwaanyị nọrọ ebe ahụ. Ofozie ya nwa na nne di ya nọzi na the house, because ebe ahụ diọkpara nwanne ya, nna ha apụọla, ọ nọchiela anya ya wụ isi obi. Na nne di ya erikwela nri na ọya, ọ ṅụọ na mkpụrụ ọgwụ na ọya, na ọnwa o yirila akwa na ahụ na ọya. Nwee ike na ote ha sị ha na-ese ndịrị mma ha 1 naira, ọ na a na-ewetere mma ha otu cup rice, anaghị eme na ọya na di ya. Ruo otu ụbọchị nwanne ya otu nne gawara ala bekee, rute ebe ahụ nweta ihu ọma, kpọwa ya za, ọ jụwa sọ gịnị ka ya ga-emere, na ya emerene nwanne ka ọzọ ihe ọ sị ya mere, na ya chiri setụlụ ụmụnne ka enwe ike fesi onwe, na ọ gịnị ka ọ sị ya mere, gịnị ka ya ga-emere. Ya gwa ya sị ya biko na ọ kpọfete di ya n'ala bekee ebe ahụ ọ nọ, ya sọ ihe ọ nidiri, ya sọ ọ kwụgedịghị isi onwe ya, sị ya esi kpọkara ya di ya, na di ya na ọwụ ume ya na-ekuta, na di ya onye hụrụ ya mgbe ndị ọzọ ga-elekiri ya gafere, na ọ naanị di ya lụrụ ya guzo, na ya kpọgara ya na ala bekee. Na ụta ka di ya shiri meji akwụkwọ gawa ala bekee. Ụmụnne di ya hụzie na status di ya chenjiele na Facebook na WhatsApp, background ebe ọ na-anọzi dị iche na nke Naijiria. Ha kpowe jụọ sị na elebe di ya nọ, ya gwa ha sị ele ya ụdịka ajụjụ wee ha, na di ya kwa nwanne ha nwoke, na ha gbọ nne ya jụọ ya ebe ọ nọ, ha na-ajụ ya na ha notisi na ọ nọ na Naijiria, na ele kọntrị ọ nọ. Ya gwa ha na ihe ajụjụ ha ajụghị awụ ha ajụjụ ga-aga jos meet ya nwaanyị ga-ejụọ ya, ya enyewanye infọmeshọn ihe gbasara di ya, ka ịhụnanya ka ọ ka gịnị. Na ha kpọnụ di ihe ha na-akpọ ya mpekele anụ suya, na ha mpekele suya na mpekele anụ, na ele nke eju ya di ya nwoke ha ekwetele na ọ wụ di ya ugbu a, na ha biko ya, ha nọkwara onwe ya na ya chọkwa ha nsogbu.
otu a ka esi nọrọ mgbe di ya bịa nọtọ like 4 years aka eshie ya ike ọ gwawa ya sị na the other side of the compound nwere empty land na a ga-arụ ya lekwa ihe ọ chọrọ ịrụ foundation ọrụ ebido ebe ahụ ka osogide ọkpara abịa metie ya na mgbe ya batara nga ya batara dịka mpekele anụ na ya mahụ na ya nwere mission na ote nwanne ya nwoke na ala bekee enwe ihe ọbụla building project na ọ ya nwa nke osogide ọkpara kwesịrị ifoli ya up na ya nwa nwaanyị ọmakwana gịnị na-ara ere n'ime ahịa wu building materials na ya batara hia napụghị onye ọbụla right ya chefuo na onye ọ na-alụ na ọ dị ọkpara nne ha na onye ọbụla enwezi onye na-anụ ketere ya gwawa ya sị na onye ọ na-ekwu okwu igwe akwa dị ọkpara nne ya sị na-elenụ ka ya pa ka ahụ problem zuru ya ahụ ihe a na-eme ọ ya ka o ruru one day adanne di nwa ya nwoke dị ọkpara ya arịawa o nidiri ime surgery ọ bịa gbagharịwa gwa ụmụnne ndị ka etopụrụ etopụ ka ya enweghị ka wetara 1 naira enweghị ka eji ego anya na di ya onwekwanụta ọrụ ha ọ bịa rịọ wee sị ya biko na ya nyetụ ya fon nọmba di ya ka ya kpoo ya lee ma ya rịọ ya mgbaghara ka ọ gbaghara ekwekọle ka nwa ya nwụrụ ahụ ya were fon nọmba di ya nye ụkwanụ nwanne nwoke ọ kpọọ di ya na fon di wa jụọ ya sị olee otu o si nweta international nọmba ya ọgwa sọ nwunye ya nyere na ya biko gbaghara na nwa ya nwoke na nwa anwụ na ya biko na o nidiri surgery di ya gwawa si na akwa ọya nwawo mpekele anụ nakwa ọ na-akpọ ya mpekele anụ na ya pere mpe mgbe niile ọsị ya pere mpe ya bụ mpekele anụ na ya na-alụ nwa ya lụkwa nwa ya gbapụrụ dimkpa na ha nwa gbapụrụ dimkpa ego ha gbapụkwahụ dimkpa o jighị ego gbapụrụ dimkpa ilekọta nwa ya nakwara mgbe ha eriwere mkparị n'aka ha ofensi ya kọmiti wụ na ha kacha ya ogologo ha echefuo na ya etochiri ha mkparị everywhere kemgbe ya na ha na-eto mkparị ha na-ele anya n'isi na enweghị ego ya eji na mgbe nwunye nwege complications na nwa ya ọ mụrụ chefuru ihe o kwuru ọ sị nwunye epegidere mpepe ruo na wumbu nke na ibu nwa wụ problem gaa mụọ nwa otu mmụọ ibe ncha amụga ọ ya ka a na-agbakọrọ a na-akọ akụkọ na ọmụta nwunye eshipụta na problem ahụ na-elezi otu o si chee na ya nwa ga-abịa wepụta ego ka ọ na-abịa ime nwa ya surgery while ọ na in position isave nwa ke ya o megha ọ naanị Chineke severe na adanne di ebere ha bịakwute si elekwa ihe di ya kwuru na ọkwana ya akụkwana ha blame ya na ya nda nwa na nwa ya nwoke na nwụọ na ya nwụọ na this and that ya elege ya eji ego n'ihi ya elege ha elege nne di everyday nne di ehubi n'akwa enwenụ ha agadi nwaanyị chọrọ ka nwa ya nwụọ ya kwete maka nne di ya gaa n'ụlọ adanne di ya one day ga-ajụwa ese lee ihe ọ ga-ewe iji mee nwa surgery a ewee shi akwụkwọ dọkịta nyere ha n'ụlọ ọgwụ ma gịnị ya egwuzuru oto mere transfer of the total money the total amount ihe niile ahụ ọ sị enidiri ma ego and everything deposit everything balance total money ihe niile ọ ga-abụ surgery ahụ ga-ewe ya enye ya na gwa ya sị ya biko na ekwekwele ka di ya nọ ihe n'ugboene na o mekwela allow ka nwanne ya nwoke mara na ya enyere ya ego ọ sị ya o nwa ya mba nnọọ ọ ya ka nwanne adanne di ya kpọrọ nwa ya na di ya ha ekelecha lụrụ nwa ha agawa ha ụlọ ọgwụ mee the surgery ya dịkwanụ successful ihe niile aga nke ọma ozugbo nwetachara nwa ntara nwetachara nwe discharge ya alọta dọkịta agwa ha na ha ga na-abịakwa check up till 6 months ka ama the situation of things mana the surgery gara ọfụma ha alụwa ya kpọkwana ya thank God na adanne di ya nọ ntara agazie ga kpọọ nwanne ya nwoke awụkwanụ di ya bido kelewe na ya ma na ego nwunye e nyere ya ejiri mee nwa ya surgery na ya ma na ọwụ ego ya and ọkwanụ nwanne ya nwoke na enwe ihe ga-eme ka ya hapụ ikele na ya sị ka ya ekele ya na ego o nyere ya tụrụ nwunye ya iji zọọ nwa ya ndụ na ya sị ka ya ekele ya na ya ma na ihe a wee ego nwunye ya sevuru ya izada na obu alaga ụmụnna ya ọ na o ji ya ọ chọrọ iji eme ihe ọzọ ma Chukwu na-emeta aka n'obi o were zọrọ ya nwa ya ndụ because na ọ ya ma kpatara the money na ihe eji sị ka ya kelekwe ya na surgery ahụ na ọ gara successfully ọsọ di ya gbanyụọ fon
kpowa ya na phone jụwa ya sị ya nyere Adanne ya so amount of money ụkwa to ya n'ala ike agwụ ya jụwa ya sị ele otu o si mara di ya jụgharịa ha ya na again ya gwa di ya sị na ọ mmadụ ka a na-ekwu okwu ya na nwa ahụ dị innocent na obere nwa ahụ tomorrow ọ ga-echetakwa na adị amama na ọ nwanne mama ya mere ya surgery nọ ndụ ka azụga na enweghị nwa ahụ mere ha na ya biko gbaghara mere ya ebere gbaghara na ọ wụ eziokwu ya agwaghị ya agwa na ya biko ọsị di ya nụrụ ga-agbanyụ ya fonu na ntị gwa ya that na site taa gawa na ya achọghị ịnọ ha olu ya na ya kpoghakwala ya na fonu na iwe ka di eji gbanyụọ fonu na ya kpọga di ya 2 months ya enwetaghị na fonu ọ na-ekwe epiki kọlị ya kpọọ nwanne ya nwoke ya na ya abụọ bi ebe ahụ na nwanne ya nwoke nwere iwe ọkụ ọ na-enwe iwe ọkụ ọ naghị alaiki mmegbu ya gwa nwanne ya nwoke sị biko na ọ rịawara na ya di ya na ya abụọ na ebe a lekwa ihe mere na kochara nwanne ya nwoke agwawa ya sị na ihe na ọ family matter na ọ bụrụ na ọ mere ihe dị otu ahụ ọ gwahụ di ya na ihe ọ gara ebe ahụ ije dị ebe di ya si ya nụrụ ya nụrụ ihe di ya si eme ya eme na ọ na ọ gara were ego di ya nyere were mere ihe were ga eme ihe ọzọ na enide di ya pụtara so ọ na-alụgachi na ya arụtala ụlọ n'ụlọ ha na ọwụ na ọ laruo n'ụlọ ha na ụlọ eru nke n'azụ ụlọ ka anụ ketara ụlọ okuko na ọ ga-ewere akpa edowe ebe ahụ na enide di ya si ya lawa na ọ gawa na that room ya agakwala na the main building ma ọ bụrụ ma ịrịọ di ya na enweghị ike ime na ebe ọbụla nwoke ahụ kwụ na ọ wụ ebe ya kwụ ya bege na-akpọ di ya na fonu na-arịọ ya kemgbe 3 months di ya tọpụrụ ya ọnụ di ya gị reply ọ gwawa ya sị na o nyere ya a very big slap na ihe Adanne ya mere gị ihe ụmụnne ya na-eme no respect ka e nyere ya ego gwa ihe ọ ga-eji eme o were ego ga mee ihe ọzọ na ngwakwa ahụ na nụnụ ugbu a na ya mana ihe mission ya na ka ha lụwa o nyere room ka ha lụwa ka ha lụtụ ike agwụ ya na ọ nne di onye kpọrọ di ya na fon gwa ya sị na ọ bụrụ na o wetụghị obi na ihe iwe ahụ o wege na ihe ọ na-agwa nwunye na ya ga-eme ihe na-arụghị mma and di ya likere mma ya too much na ọ nne di ya mejiri ya na di ya ha nọwakwa ọfụma biwekwe Adanne di ya mgbe o lere anya ya na di ya ese enweghị any problem ihe target ya awọkọ o bido kpọwa ya na na ya kpọkwara di ya na ya nọ n'etiti ya na di ya nwere problem ya agbanyụọ ya fonu na ntị nwanyị mba nọ nza ọ ya ka ya na nwa ya gawara na check-up dọkịta gwa ha na a ga-emeghekwa operation again ka emere eme one section na enidikwere another operation again iji complete operation emere eme and the second one ma ọ na-emeghi ya kemgbe emere nga na-emeghi ya ka mma okwu agba hakwala n'ego ọ bịa kpewa hakwa ya si ya biko na ya biko ya mana kemgbe ya mere eme na ya mere ihe na-ekwesịghị ime ya gwawa sị nne ya sị na ọ mụrụ onye o kelere na kembụ mere eme na ọ ga-akwụ onye ahụ ga-agwa ya na problem ọzọ abịa na akwa nwanne ya nwoke ka a na-ekwu okwu n'ele ihe onye gị nsogbu na ihe ọ gbaga igbo ya eweta ego bịa eti ihe ikpe na operation nwa emewe ka eme ụka ọzọ na ya amaghị ihe ọkọga na ka ihe mere eme metere ya ọkọ na ọ gara ịkọst ya mara eji na onye ahụ o kelere kemgbe ụkwanụ nwanne nwoke na ọ ga-ekele ihe ndị ọzọ na ọ ga-agwa ha na enwere complications ebe kemgbe nwanne nwoke mere o kelekwere na ya na ọ ga-acha ha na ga-agwa nwanne nwoke na nsogbu dị na-ele ihe ọbịa wahakwara to ha again ọ ka ya nye ihe kwe igbo ọ ga-ahakwaga gwa ya nwanne nwoke na aka ya na ụkwụ ya enweghị ike ime na ya gwakwana ya na-eji hụ the money na ọ washi ka ya tụka na ya chi imegide asị na operation ka ga-emegide nwa ahụ till ya survive na ya ga-emenwu ya afford imegide nwa ahụ operation till were operation ghọta ndụ ya no matter ole number of operation mana ya agaghị eme ya n'ihi gịnị onwe mgbe o ji echere ya echiche ọma ya eme ugbu a na the second one na ọ ga-cost ya marriage na ọ ga-cost ya love ya na ọ ga-cost ya a lot of things na kemgbe ya mere eme na ya o meghị ya appreciate na o feel na ọwa venue iji tisa ya na nwanne nwoke na ọ were godo ya onwe etinye na shoes ya na ya agaghị eme ihe ọ gwagazi ya wụ na ya marakwa amara na enwe ihe mere nwa ya na ọ na imposition ịzọrọ ya nwa ya ma okwe ha azụ ya na ego wee ego akpara akpa na ọ maghị echi na ya biko gbaghara ihe ọbụla ya mere ya gbara na ekwere ka nwa ya nwụ na ya biko na nwanyị mba nnọọ nza ọ sọ m jidela ọnụ na ọ wụrụ nwa
na ole ihe ị ga-eme. Na di ya na-ewe iwe ọkụ and nwanne ya nwoke na-ewe iwe ọkụ kembụ dara ada na ya lara na nta and ọ nwaanyị a ka e mere ya emere ka o jiri plot or yuzuo ya thinking that ọ wụ opportunity iji mee ka ya na di ya bịa sewe. Na nwa na ọ dị innocent. Na ya mee ihe ka abụọ na ugbu a na-ewepụta ego ga nye hekwe ndị a ka abụọ. Tinye ego na ịga mewe nwa ọ na surgery. Na di ya nụ ya na ihe ga-eme ka marriage a hapụ ịgbasa na ọ dịghị. Ya na-ajụkwanụ di ya ajụkwala nne di ya sị elekwanụ plan elekwanụ otu ị ga-esi dị comfortable nwa nwanne m nwaanyị na-atọ ụdị ha. Gwa ya sị na ha chọọ ịzọ nwa ha ndụ na ha nwere empty plot of land. Chọọ ịzọ nwa ha ndụ ha nwere property to sell. Na onye a na-ekwu okwu ya nwere one or two things to sell iji zọọ nwa ya ndụ. Na ọ onye ahụ bụzo nọ in position ịzọ nwa ka ya ndụ o kwe ha azọ na Chineke zọrọ ya nwa ya ndụ. Na-ele ihe eji chee na ya dị in position ịzọ nwa ya ndụ na right ya ịzọ nwa ya ndụ. Kere ya atụrụ ime nwa ahụ ka ọwụ na ya tụrụ nwa ahụ ọrịa ka ọwụ na e nwere ego o nyere jidere ka ọwụ ọrụ na mma ka ọwụ ịhụnanya ka ọ nsọpụrụ ka ebe a ga-ejide aka azọ nwa ahụ ndụ. Na ebe okwu gbọtọrọ ugbu a na mmadụ ole na ole agwala si ya na di ya na-ekogodu ma ya wụrụ na ọwụ ndụ ka a zọrọ mmadụ na-enwe ihe ọwụ na m jụdela ọnụ biko na ole ihe ya ga-eme na this condition. Na ọ na-emetụ ya ịga nyekwe ha ego ka ha gawa the second surgery ebe emewe na-emewe na ya arịọgide na di ya na ihe di ya na-ekwu na ya anwa nweta information nọ na ntị that na ya etinyere 1 naira ya n'ebe nwa ahụ nọ na ọ bụrụ na cost ya marriage ya na ọ na ya na ya bụ separate na nga ya ekwuru okwu ya wepụ ya aka n'ukwu na ya gara ọkwa na Naijiria lọta Naijiria ka ọ hapụ ifili na nwanne oge nwoke kpọtara ebe dị afọ na ya gwa ya okwu ọ gaghị eme ihe ya gwara na ya ga-alọtawa na Naijiria na ọwụ okwu ikpeazụ di ya gwara ya. Na m jụdela unu biko na-ele ihe unu si ya mee na ya ga-ewere vidio n'ugbu ene sendịara ya di ya ka o nwee ike gụọ kọmentị na-ele ihe unu si ya mee na unu biko mere ya ebere na obi ebere a na-ekwe na ya nwe nwatakịrị na ya emewe na-emewe na ya nwa ahụ na ọ na pains na ọ gịnị wụ ihe unu si ya mee na ị nọrọ in her position na ọ gịnị ka ị ga-eme. Ụmụnne m otu ka ọsọ m si bịa gbotowara ya ọnụ m sị unu ka eri ime ọnụ ọwashi enweghị onye ma echi enweghị onye ma ihe echi ga-eweta. Mgbe ị na-ama ihe echi ga-eweta alụla ka iwụzụ ibe gị shaa alụla ka ịkwanye gị ibe gị na gota alụla ka ịlọka n'ihi na ịma ihe echi ga-eweta. Mgbe ị na-ama ihe echi ga-eweta alụla ka ịlọka alụla ka ịgbakasị elu n'ala. Ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ enwe ihe unu ga-agwa nwanne anyị unu gwa ya ọ sị na ya ga-ewere vidio unu sendịara di ya na di ya gakwa agụ kọmentị na ọ bụ unu ga-arịwara na di ya ya gwụkwa na unu si di ya kwụrụ ebe ọkwụ na unu biko na ọ wụrụ ṅụ ole ihe ị ga-eme. Ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.